DJ, DJ, hold on. Because onye na-ekwuru ndị ihe wolu na-ekwuru ndị Baltimore Igbo School. Nwa ma aha gị gịnị? Aha bụ Chief Obere Nwashirike. Ọsọ ahịa gịnị? Kwuo ya ọzọ, cherenụ. Isi aha gị gịnị? Chief Obere Nwashirike. Ụmụnna ọsọ ahịa Chief Obere Nwashirike. Biko kọrọ ya aka. Aha papa gị na mama gị, ịma aha ahụ gị gwọtọ anya aha papa gị na mama gị. Aha mpam bụ Chief Mmiri Dọrọ Mma. Chief Mmiri Dọrọ Mma. Onye ahụ Chief Mmiri Dọrọ Mma nwa Igbo, onye ahụ n'ebe a. Hey, dekweni ebe. Aha kewa ahụ echichi papa gị, aha ya gịnị? Chief Duru. Biko aha mama gị kwanụ? Adanna Duru. Biko kọla na ha aka, ụlọ na-agbalị kọla na ha aka. Biko mwenye anyị egwu ka anyị were pụọ biko. Thank you so much. Thank you. Kọla na ha aka biko ụlọ agbalịala. Ewu na ewu onye na-ahapụ na ga-atụtụ ebe o nwere ike ịtụtụ ya ma ọ na-ahapụ m ya. Ụlọ ga-ala ike ego a ọ na-ahapụ m atụtụrụ. Kọla na ha aka biko, kọla na ha aka. Kọla na ha aka biko. Because don't want to go back because brother, peace and love. Thank you so much for being here, Brother Baruko. Kedemaka, the chairman and CEO, Ambassador Incorporated. Thank you so much, my brother, for being here. Yes, sir. Chief, I agree on Jaka. And Yakobo and Soto area. Also, thank you for being here. Oh, yes, sir. Thank you, DJ. Thank you, DJ. Thank you, DJ.